Dia so na one of the pastor na one of the ụka now. So ebe afọ ka nọ wee fụ nwunye. Na mgbe afụlụ nwunye n'aka bụ nwoke na-amụrụ nwaanyị. Ịghọta kịta before ya na ya na-abụ wee ịba. Ha wee yigide na ọnyanwa bụ ife mee na ya maalụ nwaanyị. From there nya wee sị na ya ga-anụ ya. Nya wee nụbịa mana ọ na-abụ mgbe ọbụla fasesi Ibongi agba anyị sikọ. Ya na-achọ ife nya ga-eji wee mee the woman ka ọ dị happier. Ịmakolo ya sị weta akaụntụ ya o wetenye tieli ego. Ịmakolo ya na-eme willingly with obi niile. Ọ sị m nne ihe a ka a na-eme sometimes ya egoteli a gift ịghọta kịta ọ fụrụ a gift ya magoni ya ga-adọ Ibongi ma onye adọsị anya enye gift ihe a ka a na-eme nnọọ ịmagolo just extra treatment after Ibongi. Ọ sị m nne ya hụrụ na this thing about this woman isi o na ya mụrụ. Ọ sị m nne ya sesizie Ibongi nyenyeghị nwunye ego nwunye achajikwa gwabie okwu ligobie takasịbịa ikekwụla ọtọgwu ya. Ya sesizie Ibongi nyenyeghị gift nsogbu. Mgbe ụfọdụ ọsị ya ị chọrọ ise Ibongi gị mee transfer na ọ na-abịa isesi Ibongi chefuzie mụ na gị ekpebe ikpe. Ya wesị ya na ekwesịrị imelụ gị transfer na ọnụnụ ka a na-anụ gị na ya mere ego n'isi gị. Ya na-enyebu gị ebu just to make you happy. Mana ọ bụrụ mgbe niile n'ife a bụ marriage ka anyị nọ ya for better for worse oge ọbụla m ga-eli gị Ibongi nkwụọ gị ụgwọ ma nye gị gift. Nwunye ekwechikwelo sị na ya ma nrikete na pan ribe na ntụ. O serekwele ha okwu abụrụkwa obele okwu. Na mgbe ya na-akwa anyị ihe a na ya megidere efe agbata n'ala ụlọ ụka. Mana n'afọ fa gbatara n'afọ fa na-abọdọ ya ịghọtago na ọ sị m nwaanyị ebidokwe ọ bịazie n'ụlọ ụka ya na-akọ n'ịnụ ọ na-akọ na n'okpoko ụmụ agbọghọbịa fa na-amụ na-apị fon nwunye. Ndị mmadụ ebidokwe notice bụ ihe na-emenụ. Bọsị ya chọrọ ka aka ọka ọfụma ya enyekwa ya ego wee ya sesi enyi Ibongi ma onye gotere ya gift. Ya wee nọgide sị na ihe abụrụ ihe a ga-eme o. Ọ sị m nwaanyị nwa anọkọtakwasị na ya bụzikwu ya na-afụzikwu ọfụ maka na o nwere bọsị ọ ga-alọ nlọ ọ gwasị anya okwu nye tie nye na ya wee kwuo okwu n'ụlọ ụka. Ọ pụtasị na ọnyanwa gwara ya ife nya kwu na ya sịrị asị na ọ bụrụ ife nya lọ na nlọ na ọ bụrụ fancha niile ka ọ gwara ndị ụka. Chineke nna ọ na-atọrịwa amụ. Ọ sị bụ nne ya echekwa na egwuregwu ife alịbakwa o. Ife alịbakwa nye gbuo ihe a na ikwe ihe ekweri obubu. Ya wee sị ya na fa ga-agbasa na ya chọrọzi. Nwaanyị nwa asịkwa na ọ bụrụ na fa ga-agbasa na fa ga-ele a n'afọ ha golu together wee lụọ n'ụka. Ya wee sị ya na ya ma nlie n'ụlọ ụka aka na-aga. Ọ sị na ya nwa chọrọ ịnọdụ ya na n'isi na ya nwa kazi afụ ọfụ na ya nwa na-alọ nlọ na ya nwa mere ife niile. Ọ sị gbakwa ife a na-eme with all pleasure maka na ya na-atalị ya ka o soro na ndị isi ụka. Ọ sị m nne ikekwụla ọtọgwu ya. Ya mụrụ ife a ga-eme o. Ya wee sị oke na ya ga-ewele ego nepụta na n'afọ nye ka o jebele onwe ka ha gbasaa ka onye ọbụla nọrọ onwe ebe ọ bụ na ọ chọrọzi. Ọ sị m nwaanyị ajụkwa na ka a na-agwa m ihe a ịgbago n'ụlọ ụka na some ladies nọ there willing to give you everything. Unu amalụ na o meghere ọnụ ya na-akọlụ ndị mmadụ na ya na-enye efe ma o secha enyi Ibongi. Ụfọdụ ụmụ nwaanyị wee bịaza na-agwa ya sị ya nke wee kwụ ụgwọ alụkwe ha na-achịsị ya ọchị na fa ga-enye Ibongi free of charge. Ịgbago ndị pastọ ike a na-akọlụ m ihe a kịta na ikpe dị na kọtụ na fada akazikwa ụka na n'afọ maka na ọ nọzi n'ikpe. Na nke kasị njọ bụ na kọtụ gwara ya sị ya ka enye ife ma n'inu a n'afọ. Nwaanyị ajụkwa o. Bikos na ọma n'ele a na-ele ma chọọchị alụrụ ebe afọ na ọnya bụ ife ọ na-ataget na ya mụrụ ife a ga-eme nwaanyị a. Ka elu na kọtụ ya wee sị na ya na fa ga-agbasa. The woman kwelu ka agbasa. Nyanwa kwelu ka agbasa. Ịghọtago so ndị kọtụ wee babalị ya sị ya na o nwere ife omine na fa na-abọle detain maka na the woman na-eklem na ọka ya join ya n'ụlọ ụka ka o bido nwebe ego ji wee gbata na ego ji. Ọ sị m n'eziokwu na o tinyere n'aka n'ụlọ ụka blow na ọ na-agbasi mbọ ike as mummies and the Lord. Ama m ịghọta ebe m na-eje o. Mana ọ bụrụzi nke ị narị ya n'ụlọ ụka sị ewesị ha naba ka ha chigheta aza another court case wee luo. Ya ka eluteziela nwaanyị nwasị ya alọlụ nlọ. Ya wee lọkwa nlọ ka ya si alọ na Chukwu si fa agbasana na fa na-abụ na fa dozie.
na ọ maka aka eji ezi chọọ ịgbasa. Chetakwa na the previous court na ọ sị na ya ga-agbasa na ya chọzie ka fa jebele onwe fa. Maybe na ndị mmadụ gwabali okwu or something. Si ma ọkwa na ya nwunye ya yọbakwa biko si na ya dọsọrị ya weziala maka ụmụaka ya weziala maka nke a. Ọ sị m mana lọya ya sị anya gbasa this woman na ya gbasaghị ya na in future na o nwere ihe megide ka fa ghara ị na-azụ ọkịka na chọọchị afọ maka na ife ọ chọrọ bụ ka ya nwa dị in charge. Why not ya nwafuru ya na abụgokwelu pastọ bifo nya wee nọbịa n'ịgbago ka ndị be anyị si eme ịnụrụ nwaanyị nye gị ekike niile ịbụzi ka ife a na-akpọ dị ya Mummies in the Lord ka ọ gịnị. Ọ sị m nne na ike gwụkwali ahụ na biko ọ na-ayọ kịta ndị mmadụ na-asị anya gbaghalụ na ọmago na fa na-aka ụka na ọmagoro na nke nwa ịgbara this man gwakọta m okwu na-akọzikwu ka a ga-asị na ọ bụrụ pastọ. Ọ sị na ụmụ nwaanyị nwere ike ime mmadụ obere ala obere ala na mbịa kịta na chọọchị ya na ndị mmadụ agbasasịgo maka asịrị nwunye na-akụ maka na ya na nwunye na-eje kọt biko si n'ụlọ ụka emechigoro maka na okwu nọ na kọt. Ọ sị m na ajọ ife niile ya na nwunye mere na ọgbasịghị ya ndị mmadụ. Ịmara ife na-aza di na nwunye nwee sekreti na ọgbasịghị ya ndị mmadụ jete ụlọ ụka aghasa. Ihe dị na all this ụlọ ụka jụrụ ebe niile na be anyị sometimes ọ na-ewo m iwu. Akweghọtago I'm sorry that I'm saying this but ọ bụrụ a na-aka gị dị ọcha ịchọ ịgbaghalụ nwunye gị gbaghalị ya ebe isi na ọ na-ewenyite ọnọdụ n'ụlọ ụka ndị ọ na-eme ọ na-agba mbọ rinne ọkweghọtago mana ị kwesịrị ịkwụ ka nwoke si akwụ maka na o nwere ike ofu mbọsị ọlọkwa nla ọzọ. Nwenu boundaries listienu position onye ọbụla na ụlọ ụka bifo na-ebidokwa ọzọ. Yes, onye ọbụla malụ position ya onye ọbụla malụ limitie bifo na-ebido ọzọ ka ihe belụ mbụ ghara ibe abụ. Ihe a bụ echiche nke m mana unu eji na ihe nkwu wee judge. Ọnya gbaghalụ nwunye ka ọnya gbasa anya regardless. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.